Ọjà ndị mmụọ, ezikọrọ mmụọ. Hello guys, so today we are in the resting place of late Dr. Nwafor Orizu, the second Senate President that Nigeria had and also once an acting president. We are today in his resting place. We are gathered here today to honor the great legend. Nwafor Orizu was one of the great men Nnewi and Igbo land has produced. And that is why today Nwafor Orizu workshop is being held in his name to honor him and to discuss the way forward for the Igbo tribe. That is why everyone is gathered here today. Mana eziokwu, the highest person in Nnewi produce una. Yes. Acting president of what? Nigeria. Ọ dịghị easy. Ọ dịghị easy. Otu ọ na-arụsị ahụ na aka na Otu a, otu a, ndị Igbo n'ụmụ otu a, otu a. A sị na otu onye si eme ka ekwesị eme ya. Mana eziokwu nunu. N'ugbo na-abịa eke na-akpọ dike. Akwụ ya n'ụzọ, kwụ ya n'ọnwụ. Otu a. Ee, aja ndị mmụọ natawa. Natawa na ebe ụmụ ahụ bụ ebe anyị wee kwue. Natawa. Akpọfe na anyị. Daalụ. Daalụ. Natawa. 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 Daalụ. Ya gazie. Ee, ọjị dị ya, ọ bụrụ ọjị ugo. Ọ bụrụ ọjị Ọ ya eziokwu. Eziokwu. Ọjị ugo na-abụ iche na nkata ọjị. Ee, Otu a. afọ ya nwụkwa akpa eke. Akpa eke. Akpa eke na-adị iche. Ọ bụrụ eziokwu. Ee, sị na ọjị a ga-ejikọta anyị ọnụ. Ụfọdụ nkwụ ike, nkwụ eji ekwu okwu siri ike. Otu a. Ee, nkwụ ọkụ eji ekwu okwu siri ike. Jiri wee na-ata na aka na ntị. Naanị Igbo ka anyị na-ata aka na ntị. Wee sị udo ya adụ. Udo ya adụ. Udo ya adụ. Ee, ọhọ anyị achọghị ịkwafuzi ọbara. Ka udo duba anyị. Ee, ka ndị mmadụ wee na-abatakwa be anyị ka a ghara ikwu eche eche ikwu ka eji ala Igbo oji obi amapụ ndị mmadụ ọdọ obi ọdọ obi ọdọ obi ọdọ obi anya ọwụ ife anyị na-ekwu ya gazie na ọfọ kwụ ọtọ otu anyị kwule ka ọ ya ndụ afọ n'obi o. Ezikọrọ mmụọ. Eze. Mana eziokwu, this is the final resting place of Right Honorable Dr. Akwaeke Nwafor Orizu, former acting president of Nigeria, second Senate president of Nigeria, and one of the nationalists and propounder of Zikism. So, nna anyị ọkwa iwu ụmụ nwobialụ anyị kwuru n'ọnwa Nwafor Orizu workshop yo, the workshop ebido n'afọ atọ. So, anyị sị ka anyị tụgoro gị afa before ife a na-eme ebido. Tụọ. Nna, nnukwu nna, ọkwa anyị bụ ụmụ gị. Anyị ka na-asakwara n'afọ n'afọ. Anyị na-ekwenye na otu isi kwu na Naịjirịa ga-adị mma. N'ofu Naịjirịa, Naịjirịa ga-adị mma. Ekpere gị bụ ka ndị Igbo dị mma, ka ndị Igbo ga-adịkwa mma jụọ oyi. Nna, oke ụzọ m na-ekelekwa gị. Daalụ. Daalụ. Alright, let me do my confession. Ọhaneze ndị Igbo na-afụ gị n'ebe anyị nọ bụ na ebe edoziri Nwafor Orizu. Onye tụ anyị wee bịa ebe a n'ụbọchị taa bụ onye a na-akpọ Nze Tobe Osigwe, the youngest ọzọ enwere na ana Nnewi. Ọ dịghị fecha fecha, onye fụrụ ya kwupụrụ ya maka na ife ọ na-eme buru ibu. Ụnụ afụghị ya n'ụbọchị taa na ebe anyị bata maka na ndị ọcha doziri nke ha kpọọ ya saint. Anyị jezie n'ụlọ ụka anyị na-esekpuru ndị ichie ndị ọcha, mana anyị bịazie na nke anyị